Ekebere na-echebe onye na-eti egwu nwere nwayọ. Ebe onye na-eti egwu, onye na-eti egwu, ị nwere timing. Ọ gara election n'ime Naịjirịa. Wepụ Tinubu bịara election. Egwu. Tinubu bịara election. Wepụ Peter Obi bịara election. Unu na-abụkwa ibe. Atiku, Atiku mmadụ bịakwara election. Ka e wee dozie Naijiria. Ụmụnne m, Naijiria ekwere ndozi tata na echi. Alụsị ijele igwe igwe na-ekwu okwu ya. Ekwu ya ebe. Ọrụ egwu chere egwugwu. E mesịrị election n'ime Naijiria. Onye gịnị ọkwa na February, ọ na February 15th or 29, 25th. Emesi election. Mgbe Peter Obi na Peter Obi win election. Unu na-ebukwa ibe ndị na-akpọrọ anyị egwu. Ọkadara na nwanne n'egwu. Ọ bụzikwa egwu mmiri gọọmenti ime n'igwe egwu tinye egwu. Egwugwu alụsị chere igwe igwe na-akpọ. Egwere m ndị Igbo gburu mgbu na 2022. Ụmụnne m ndị Kanu nọ na nga, unu na-achọ election. Amụma mberede yiri mụ na chi. Nwa m Maazị Nnamdị Kanu. Fulani na-alọgbu nwaanyị Igbo n'ọbịa mmadụ edere akwụkwọ. Fulani na-esu n'ọkụ mmadụ edere akwụkwọ. Ụmụ nwaanyị, ụmụ nọ wee chọọ dị, ụmụ nwoke ka abata iwesala ọkụ. Nne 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 m awụwa. Welcome. Egwu eyelu unu. Chief Medical Director. Ọgwazikwa eziokwu ka anyị na-ekwu. Hospital Onitsha. Ọnwa Obodo. Ịpụta ụtụtụ, ndị na-ebe a ekwu na nne gị nwụrụ n'egwu, ọ bụrụ Fulani, obi ọ ga-adị gị mma? Mana Maazị Nnamdị Kanu bụ ibe ọ na-azụ ọgụ ka ọ wee bụrụ unu mma. Onye gburu nne ya n'ugwu Awụsa, obi ọ ga-adị ya mma? Ekuku egwu. Ebere m egburu nne ọzọ. Onye ka m jiri egbu ihe Nigerian gọọmenti. Kwagana na ị na-alụ ọgụ, kada ma asị agbụrụ ya egbu. Tinubu si na ya winile election. Tinubu na-alarụ ụlọ ewe eme meeting na ozu eji achị Naijiria. Tinubu wee kwute n'ụlọ wee sign ya akwụkwọ. Fuel anyị na-ele tata 700. Unu si na Naijiria ga-adị mma. Unu na-ekwu na Naijiria ga-adị mma. Nwoke na-ekwe, nwanyị na-ekwe. Nwoke na-ekwe, nwanyị na-ekwe. Onye nwụrụ anwụ. Nigerian gọọmenti, ọrụ ebe na ọzọ. Nigerian gọọmenti, ọrụ ebe na ọzọ.